Otodini Jesu. Tata bụ ụka nke 12 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ n'arọ ụka, bụrụkwa ụbọchị a na-elote ndị nna niile n'obodo a anyị nọ na be ha, wee na-asị ndị nna papa ndị nna papa anyị na-ekene ndị niile. Anyị na-aga n'iru. N'aja nke Maasị tata, ezinụlọ Ikebodo na-enye Chineke ekene n'isi Adaya Oje, Imani Josephine Ikebodo na Eloka Ikebodo, ndị nke na-elota mgbe eji were mụọ ha, were na-ayọkwa ngọzi Chineke, amara Chineke n'isi ha. Teresa Chukwuani na-enyekwa Chineke ekene maka Johnny Mercies, were na-ayọkwa ngọzi Chineke, amara na nchekwabi ya n'isi nyanwa na n'isi ezinụlọ ha. Ezinụlọ Kolue na-asị happy birthday, na-ayọkwa ngọzi Chineke n'isi Deacon Paulinus Osiufondo na Oluchukwu Okolue, ka Chineke na-agọzi ha na-edu ha. Ndị nna ndị ICMO na-enye Chineke ekele maka ọdịmma nke parish anụ anyị nọ n'ime ya, maka ndị nna niile, ka Chineke nye ha ahụike, chekwaba ezinụlọ ha, na-ayọkwa ka ndị nna na-abawanye na parish anyị nọ na ya, werekwa ngọzi na amara Chineke, were gọzikwa onye isi anyị bụ pastọ anyị Jude Umobi. Chizoba Obieje na-enyekwa Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi di ya bụ Chris Obieje, Anthony Ikebodo na Siwayo Makụ, were na-ayọkwa ngọzi Chineke na amara Chineke n'isi ha na n'isi ezinụlọ ha. Sicily Giovanni Odim Chukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi mama ha Cecilia ihu di ya Odim Chukwu. Angela Iwuala na ezinụlọ ya na-ayọ maka ndị niile nwụrụ na ezinụlọ Iwuala niile. Angela Okwo na-ayọkwa maka mkpụrụ obi Samuel Chukwuma Chidebe, Anna Nwamaka Chidebe Nọnyelu. Teresa Chukwuani na-ayọ maka mkpụrụ obi Maurice Chukwuani, Chinedu Maurice Chukwuani, Jude Sunday Chukwuani. Ezinụlọ Abekobe na-ayọ maka mkpụrụ obi Fidelis Abekobe, Arịbụa o ji wee rapụ ụwa nke anụnwa. Kalista Ezeokoye na-ayọ maka mkpụrụ obi mama ya Teresa Chukwunụlọ Ekpelem Ezeokoye na Chinyere Ibeagị, ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja
na aja nke masa tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Ụmụnne na Kristi, anyị were obi aṅụrị gbakọ n'ụlọ nsọ Chineke n'ụbọchị tata, bụkwazị nnukwu mmemme nke ndị nna. Anyị na-ekele ndị nna niile na-ayọ ngọzi nke Chineke na nchekwaba ya n'isi fa na n'isi anyị niile n'ofu n'ofu. Ndị nna, Happy Father's Day. Ndị nna Papa. Ndị nna Papa. Ndị nna Papa. Amen. Anụ m na ikenebe ikene ugboro ịtọ. So anyị na-ekele Chineke maka ọmụchụ ụbọchị tata. Tata bụkwazị masị inye ekene maka ọlụ Chineke si n'aka anyị wee lụọ na nzukọ ọnụnwa. Ọrụ Chineke jikwa aka ya wee lụọ site n'aka anyị niile, anyị wee jikọ aka ọnụ na-ewulite parish anyị n'ụwa. Masị inye ekene n'ụzọ pụrụ iche. Tata bụkwazị mission appeal na Archdiocese nke esitere anyị ka anyị mee ebe a. Ọ bụrụ na dịka ngwacha anyị obere okwu, anyị ga-ekwu obere okwu maka ya, mission appeal nke arọ ọnụnwa, iji kwadozi onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia, ka anyị ọnụ mgbaghalụ na nchekwaba na odudu nke Chineke na ndụ anyị n'ofu n'ofu. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghala elogha
onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu.
Ka anyị rịọ arịrịọ. Dịwanụ, mee ka anyị na-atụrụ aha gị dị nsọ egwu, na-ahụ gị n'anya mgbe niile, maka na o nweghị mgbe ị na-ahapụ iduzi ndị guzosiri ike n'ime ịhụnanya. Site na dịgwana anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị, ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya. Jeremaya kwuru sị, n'ezie, anụla m izu ọjọọ nke ọtụtụ mmadụ na-agba megide m sị, egwu dịkwa n'ebe niile. Gbagide ya ama, ka anyị gbagide ya ama. Ndị niile mụ na ha dị na mma na-eche mgbe ọbụla m ga-azọhie ụkwụ wee daa. Eleghị anya, ọnya ga-ama ya, anyị enweta ya, bụọrọ ya onwe anyị ọbọ ihe o mere anyị. Ma onye nwe anyị nọnyere m dịka oke dị ike ọgụ. Ndị na-ebuso m agha ga-asọ ngọngọ, ha agaghị emeri. Ihere eju ha anya n'ọdịda ha, wee butere ha oke ọgbaghara dị ebighị ebi, nke a na-agaghị echefu echefu. Onye nwe anyị nke igwe ndị agha, ọ bụ gị na-enyocha ndị ezi omume. Gị bụ onye ahụ na-enyocha uche na obi mmadụ. Kwee ka m jiri anya m hụ ọ bụ ị ga-akwọgwata ha, maka ọ bụ na gị ka m kpesara olu m. Kweere onye nwe anyị ukwe, too onye nwe anyị, maka na onye nwe anyị agbapụtala ndị ogbenye n'aka ike nke ndị ajọ omume. Okwu nke Osebrowa. Azịza ihe anyị ga-aza bụ, onye nwe anyị were nnukwu ịhụnanya gị zaa m oku. Onye nwe anyị, onye nwe anyị, were nnukwu ịhụnanya gị zaa m oku, zanụ ya. N'ihi gị ka m ji anọ na nkọcha, ihere ekpuchiela m ihu. Aghọọla m onye a tụpụrụ n'iwu n'ebe ụmụnne m nọ, bịakwa ghọọ onye ọbịa n'etiti ụmụnne m, ndị otu nne mụrụ mụ na ha. Maka na obi ịnụ ọkụ maka gị eripịala m, nkọcha ndị na-ekwutọ gị n'ala m n'isi. Onye nwe anyị, onye nwe anyị, were nnukwu ịhụnanya gị zaa m
nwe m, ana m arịọ gị, Chineke m, ana m arịọ gị amara gị na nnukwu obiọma gị, nyere m aka ugboro ugboro ma zaa m oku. Onye nwe m, zaa m oku n'ihi obiọma gị dị ebuka, na nnukwu ebere gị tụgharịa chee m n'ihu. Onye nwe anyị, were nnukwu ịhụnanya gị zaa m oku. Unu bụ ụmụ ogbenye, lee anya ka obi tọọ ụtọ. Unu bụ ndị na-achọ Chineke, ka obi unu jupụta n'aṅụrị. Maka na onye nwe anyị na-anụ olu ụmụ ogbenye, anya ya anaghị apụ apụ na nke ndị eji agbụ. Ka eluigwe na ala too ya, ka osimiri na ihe niile na-emetụ ṅara n'ime ya too onye nwe anyị. Onye nwe anyị, were nnukwu ịhụnanya gị zaa m oku. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Rom. Dịka njọ si n'aka otu nwoke wee bata n'ụwa, ọnwụ sokwara njọ bata. Otu ahụ ka ọnwụ siri rute mmadụ niile, maka na onye ọbụla emeela njọ. Njọ anọrọlarị n'ụwa ogologo oge tupu enye iwu. Ma ebe ọ bụ na iwu adịghị, o nweghị onye enwere ike ibo ebubo na o meela njọ nke imebi iwu. Ma ọnwụ chịrị mmadụ niile, bido n'Adam ruo na Moses. Ọbụladị na njọ ha abụghị imebi iwu dịka nke Adam. Adam bụ onye eji amaatụ nke onye ahụ gaje ịbịa, ma amara enyere jiri ihe buru ibu karịa ọdịda ọ dara. Ọ bụrụ na o were anya na mmadụ dum sitere na ọdịda otu nwoke nwụọ, ọkara wee anya na amara Chineke site n'aka otu nwoke ahụ bụ Jesu Kristi bịara rute mmadụ niile dịka onyinye zuru oke enyere na nkịtị. Okwu nke osebụl ụwa. Hallelujah, amen. Hallelujah, amen.
nsọ nke Matthew dere. Jesu gwara ụmụazụ ya sị, unu atụla ụjọ mmadụ, n'ihi na ihe ọbụla ekpuchiri ekpuchi ugbu a ga-abụ ihe ekpughere ekpughe, nke ọbụla ezola ezo ga-abụ ihe agbara n'anwụ. Ihe m gwara unu n'ọchịchịrị, kwuonu ya n'ehihie ọcha. Ihe ntakwunyere unu na ntị, kwusaanụ ya n'elu ụlọ. Ụlọ atụla egwu ndị ahụ na-egbu ahụ ma ha enweghị ike igbu mkpụrụ obi. Kama tụọ na egwu onye ahụ nwere ike ime ka ahụ na mkpụrụ obi laa n'iyi n'ọkụ ala mmụọ. Ihe a na-ere ụmụ nnụnụ abụọ ọ bụ na ọ bụghị otu kobo, ma nke ọbụla n'ime ha enweghị ike ịda n'ala ma ọ bụrụ na nna unu amaghị. Ma otu ọ dị, agụọla agịrị isi unu bụ n'isi ọnụ. Ya mere, unu atụla egwu ọbụla, n'ihi na unu dị oke ọnụ ahịa karịa ọtụtụ ụmụ nnụnụ. Ya mere, onye ọbụla nke na-ekwupụta m n'ihu mmadụ, aga m ekwupụta ya n'ihu nna m nke bi n'eluigwe. Ma onye ọbụla nke ga-agọnarị m n'ihu mmadụ, aga m agọnarị ya n'ihu nna m nọ n'eluigwe. Ozi ọma nke osebuwa. Unu atụla egwu, n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ụmụnne m na Kristi, otito dịrị Jesu. Taata anyị na-eli olili pụrụ iche. Anyị na-echeta ndị nna ndị nọ n'etiti anyị na ndị na-anọzighị n'etiti anyị n'ụbọchị nke taata. Jesu wee welu nnukwu okwu ịdọ aka na ntị na okwu agbamume wee na-akwado ndị nna na anyị niile taata, mgbe ọ na-asị anyị, unu atụla egwu ọbụla. Anyị ga-ajụ, ọ na-asị anyị atụla egwu ihe egwu ọgwụna? Ọ bụrụ na anyị na-echigha anya n'ihe ọgụgụ nke mbụ agụọla anyị, onye amụma Jeremaya nọ n'oge anwa na-eti mkpu na-ekwu maka ihe egwu, imenye egwu. Mana Jesu n'onwe ya n'ụbọchị nke taata na-asị mụ na unu atụla egwu ọbụla. Ugboro atọ ka ọ gwara anyị okwu a n'ime nkenke ozi ọma nke a gụrụ anyị, unu atụla egwu ọbụla. Ma ọ bụ na anyị na-anya, anyị niile, onye ọbụla n'ụdị ya, onye ọbụla n'ọnọdụ ya nwere ihe egwu nke na-achịgharị ya mmụọ, na-achịgharị ya mkpụrụ obi ụbọchị niile. Ndị nwere ụmụaka, imerime oge o siri a n'ebe a na-enibe ụmụaka kulite, ihe na-achịgharị nne na nna n'obi, kedu etu nwa ga-esi wee jee na ọpụ apụ
uche nọgụ n'ụzọ nke na-eme imerime n'ime anyị eluzi ọ bụ nke a ndị ọcha na-akpọ helicopter parenting. Ọ dị anyị ka anyị na-emele ha ihe niile wee banacha ma ọ bụrụ na ha si ya eme. Ma ndị nne na nna anyị otu a ka Chineke na-agwa n'ozi nke nna anyị dị asọpụrụ ka ha ezi anyị n'aka. Ụfọdụ n'ime anyị otobezie na kọleji ihe na-agbadota anyị na-echere ụgbọ akwụkwọ ga-esi iwe na anyị ga-esoro osisi anyị gịnị ụlọ ahụ na-egwu ọgụ. Ndị nna ibe m ọ bụrụ na anyị na-emegharị ya n'ihe ndị na-eme ya ndụ anyị bụ ndị nna na-aghọta ihe ọkpọkọrọ anyị na-eme n'ụlọ anyị bụ ndị nna na-aghọta ihe ọmụma maka na okwenye nwoke na ọ na-abụkwa na-ada ewe nne na-ewepụ na ọdịka ọma na ewe ihe ọ na-eche bụ na ọma na mgbe ehihie ọ ga-abịa na mmesasite onye ka a ga-akpọ mgbe niile enyi ya na-edere aka ọ bụrụ na anya ọ gịnị ka ọ na-anya ọ na-ebe aka nchịgharị uche ọ bụrụ na ọ bụ onye ka n'ime na anyị ga-esote isi wee na-asị anyị na ụmụnne onye abụghị ego ọbụla ọrụ mbụ ụmụaka agaghị eji aka niile eji aka onye nwa nke nwere right decision. Ọ gịnị ka mma na-achịgharị n'oge ya mgbe aha ruo ọ gịnị ka a ga-atụ anya ka mgbe ọ gịnị ka a ga-atụ anya ka mmee dị mgbe na anyị Jesu Kristi wee na-asị anyị gịnị onye atụ na-egwu ọgụ ikporo ihe niile onye na-ebere ofu onye ọkwọ n'akụkụ Anambra ebe nsi tupu asị na onye a o zuo n'ihe eji nwoke eme o nwere na-aka ịgba mmọnwụ nke ha o nwere emume ha na-eme mana otu n'ihe na-eme emume bụ na ọ ga-emesi nke azụ ewekwanye ga-esi nnabata ihe egwu niile ga na-eme na ndụ elu ụmụ okorobịa na-akwa ndụ desilipaisi ekechie onye aka anya wee kpọpụ anya n'ime nke ndị be anyị na-akpụkpọ n'ime ọnya ihe anya na-ere m afọ ihe anya na-ekete m afọ ebe ahụ na ọ ga-ala ofu uchichi o wee wepụsị akpọba anya ọ sị na ya bụ ebe ahụ na akwụ niile dị n'ụwa ya ihe niile ya bụ na-abịa ma ọ ga ụdị ajọ anụ niile bi n'ọnya ihe niile ya bụ n'ime mgbe elu ma ọ ha na-ebe anụ ya ma ọ na ọ ga-adara n'ike ụfọdụ na-adị wesị ya ọkwadocha ya ma cheta na ekechiri ya anya mgbe ya ezie ya anya n'ime uchichi ọnya gbabadị na ọ ga-esi aka nri ka ọwa aka ọnọkwala ebe aha n'elu ọ sị na ọrụgodị danda gara n'ọfịa na ya nụrụ n'okwu ya ihe o mere na ọ chọtara ofu ukwu osisi na doni ya si ọ bụzi na ụla afọ egburu ya mana ka eji ga-esila ụla na ụdị ihe egwu nke a o wee bụ ya ka a na-emezi ọnọkata ọ dịka ọ na-anụkwa anụ nnụnụ ndị nke ọ dị n'usu o wee bụrụ mgbe ụmụ nnụnụ nke igwe ji ahụ ya na Chineke na ebube ya bịara odebe ya ga-enye ma ọ fụbara mfe gosi ya na chi ebube mana ọ nụbaga akwa nnụnụ ndị eri ọ dị n'usu onye ma obere bụ ya na ọ na-adịzi Chineke ka ọ na-efunata ọfụ enweghị ike ịfụ nnukwu gbuo isi n'ebe ha pụcha n'ime ọfịa ọnụ ka akpọrọ afịa olu gbara abalị ka olu ma bịa one anya
kedụzi iji n'ọrụ n'ugbo ozi adịkwa nna ya wee sị ya na ọ bụrụ na ya gwara gị na ime abụ onwe gị ọ bụrụ na ya gwara gị ime abụ your true self ọ sị ya maka na ọ bụrụ na ị gwara ya nyala rụrụla ọ gịnị ka nwanne m nwoke na-agwa m ihe Chineke nna na-agwa mụ na gị taa ọ bụ nsọ na ya zụrụ n'azụ ugbo isi wee na-alụ ọchị gị o si n'elu ọrụ gị n'akụkụ ụmụnne m larụ n'ụla unu atụ n'egwu ọbụla Chineke nna onye agha dunyere ndị nna niile ọrụ zuru ọrụ ama na-arụ unu fletu ụmụ okorobịa si egbu ya okirikiri otu aka ndị mmụọ ọnwụ ya si ya nso oge niile naanị ihe ọ tụrụ anya n'aka gị tụkwasị Chineke obi nyefee ya mkpa niile a n'ekpere ma ndị niile adịghị mfe ịhapụ hapụ ha ya nwalụchala ọrụ sọ anyị na o mee gịnị na ozugo when he said that that is exactly what he means if he said that that is what he means ozugo ụmụnne m Chineke nna ma mkpa niile a gbara anyị okirikiri ma sị anyị mee gịnị anyị atụzi n'egwu ọbụla anyị ga-eme okwu anyị ka ọ dị nkenke tata ma onye ọbụla n'ime anyị na-ana jidesie okwu a dị nwe na anyị Jesu Kristi gwa mụ na ụlọ aka n'ụbọchị nke tata ọ sị anyị mee gịnị anyị atụ n'egwu ọbụla maka gịnị nyanwa na onwe ya bụ Chineke anyị kwesịrị ntụkwasị obi otu dịrị Jesu ya ọmụchi okwu agwara anyị ka anyị gbado okwu na ya wee mekwuo nwa obere apil nke Archdiocese ziri anyị ozi n'ụbọchị tata maka mission apil nke afọ ọnụnwa o wee bụ na ka o si wee dị ọtụtụ n'ime anyị mana m onwe m na-aga apil eri ogologo oge na parish dị iche iche o were n'afọ anọnwa ha sị na m ga-emekwa apil na my own parish were nye anyị ya nwa envelope maka apil neche na m ga-eme tata na ọ bụrụ m gasịa nchetaba azụ so ka anyị were ofu iche wee tugbuo ya nwa bụ nnụnụ abụọ so ya nwa apil anyị na-eme anyị mana almost every month anyị na-eme no second collection ọ bụ eburu ka o si wee dị ọ maka Ekwulọbịa diocese maka diocese ọfụ ahụ ebido na 2020 so diocese ọfụ ka ọ bụ wee chọkwa na-achọ enyemaka n'ụzọ dị iche iche ma obele unu ụka ndị na-enyere aka ịlụta ebe ha ga na-aka ụka ma ụlọ akwụkwọ dịgasịanụ ma ọrụ dị iche iche a na-alụ na ya nwa bụ diocese ọfụ sayịncha wee na-enye aka na-aga na parish dị iche iche the cardinal mee apply ndị Archdiocese na-abata ya anyị nwa n'ebe enye aka jee na parish emere assign ọmụgo parish ndị ọzọ njegasịrị na ya n'afọ ọnụnwa maka ya nwa appeal so wee bụ na n'afọ ọnụnwa enyekwuru m St. Eugene bụ parish nke m ka ebe m ga-eme da appeal so ndị ushers biko ya na anyị aka nye envelope anyị ma na ọkọta karịrị anyị mee nke a eme nke a mana a ga na-eme maka ya nwebe ọrụ ụka ndị ushers biko nye na anyị aka kee ndị be anyị envelope maka mission appeal nke arọ ọnụnwa envelope dị n'azụ oche ọ dị n'azụ oche ebe envelope eji eme second collection na-adị ka anyị mee nje ọsịsọ wee ka amasị na-aga
So I want to pay envelope here for asking each year, every year, the Archdiocese of Los Angeles invites missionaries to come and share with us the mission work of the gospel in mission places. Ụbọchị mission appeal bụ ụbọchị eji echetara anyị ka anyị chee maka nzukọ n'ebe tere aka na-abụ sọsọ na parish anyị, ọkachasị dị ka obodo ebe anyị si wee pụta n'obodo dị iche iche, ka anyị jisi ike nwee oke anyị, maka na ọrụ nwa bụ anyị niile ka ọ dịrị. Enwe ndị na-agagharị n'ezi ozi ọma maka appeal maka missions. Anyị onwe anyị kwa wee were nkwado anyị na ekpere wee na-enye aka maka ọrụ mgbasa nke okwukwe. Ọrụ mgbasa nke okwukwe n'ebe dị iche iche n'ụwa. Dịka m si kwuo, almost ọnwa ọbụla nwere second collection etinye na ya maka ọrụ a na-alụ na nzukọ. And anyị na-ekele onwe anyị maka mbọ niile anyị na-agba, ma mgbe a nabatara ya nwa kadinal bịanụ, ma mgbe echi dikin na send-off emere na ndị aka ga-eme n'iru. Okwu nke Chineke wee na-asa anyị gịnị? Na anyị atụ n'ụjọ, anyị atụ n'egwu. Okwu ya gwara anyị tata ya na Chineke na-ezinye ya nwabụ ọrụ ga na-eweta ihe a ga-eji na-alụ ya. Amen. Ya ka anyị jisie n'ike wee na-aga. Ọlụ Chukwu dịrị mụ na gị, ọlụ dịrị mụ na gị, ihe sibi ike, ihe fiabarụ, Biginye Chukwu ọlụ, ihe kaba nkụ. welu biginye Chukwu ọlụ. Amen. Amen. Unu fụkwara ndị na-eto eto ejigo wee mụọ egwu maka ndị bịa na send-off, ha fụrụ ka eji wee gbaa ọmụrịcha egwu wee ya nwa ukwe. So ọ bụrụ na ị ga-eme check, dee a payable to St. Eugene Church in the memo ideye Mission Appeal 2026. Ọ bụrụ na ịkwado ha ọfụma tata, inwe ike were ya na ụbọchị ụka ọzọ iweta tie na collection basket. Ị nwekwara ike ndị ọchasị dakọcha oge onyinye iwere tie na basket kwa. Ọ ga-aga Archdiocese wee si etu ahụ wee gaa maka ọrụ a na ndị Ekwulọbịa Diocese. Amen. Anyị ga-akwụrụzi ọtọ na-ekwupụta okwukwe anyị, ndị ọchasị wee na-anakọkwa. Itinyere nke oge onyinye tie na basket. Ekwe m n'otu Chineke na jike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị sotu nwa Chineke mụrụ, nna mụ tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ, emeghị ya eme, ya na nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, abịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya, o bilite n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si ekwu, ọ rọgo n'eluigwe nọ n'aka nri Nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ibe ndị na ndị nwụrụ ọnwụ ibe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, enwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-ese egboro na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, tama otu baptizim nke mgbaghalụ njọ, ana m atụ anya bitere ọnwụ ndị nwụrụ anwụ.
ebele ka anyị bụ ndị kwelenụ okwu Chineke na-agwa anyị tata ka anyị jisie obi ike na anyị atụ n'ụjọ ka anyị tụkwasị obi n'ebe Chineke nọ ngwa na ka anyị were nchekwube na obi isi ike kọsara ya mba anyị dị iche iche. Meri nna anyị, Meri o nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka ezigbo mama. Meri nna anyị, Meri nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka. Maka ndị niile akpọrọ oku idu ụka ka ha na-arụ ọrụ izisa ozi ọma nye ndị na-achọ eziokwu, anyị ayọ gị dị nwere anyị. Meri n'anya, Meri nwanyị obiọma, Meri o were anyị nye Chukwu n'aka. Maka ndị akpọrọ ije ozi n'ọchịchị nke obodo ka ha na-agbasi mbọ ike ime nke a n'udo nakwa ikpe ziri ezi, anyị ayọ gị dị nwere anyị. Meri n'anya, Meri nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka. Maka ndị niile na-achọ ọrụ nwere ugwu ma na-agbasi mbọ ike inweta ụgwọ ọrụ ga-ezuru ha, ka Chineke nyere ha aka, anyị ayọ gị dị nwere anyị. Meri n'anyị, Meri nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka. Maka ndị nna anyị n'ụbọchị nna nke taa ka ha nweta ngọzi Chineke n'uju, anyị ayọ gị dị nwere anyị. Meri n'anyị, Meri nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka. Maka ọgbakọ anyị St. Eugene ka anyị na-agbasi mbọ ike igosi ihu Kristi nyere ndị ọzọ, anyị ayọ gị dị nwere anyị. Meri n'anyị, Meri nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka. Maka ndị nwụgoro anwụ, ọkachasị ndị anyị na-echeta na jamasị dị nsọ nke taa, ka ha site n'ekpere na ayịyọ anyị nweta ebere Chineke na ezumike ebe na alaeze eluigwe, anyị ayọ gị. Nabata ha alaeze gị, nara mkpụrụ obi ha, biko nyekwa udo. Ebele ime obi ka anyị kọsazie Chineke nna anyị mba anyị ndị ọzọ dị iche iche n'ofu n'ofu. Chineke dị ike niile, anyị epụtago ogo mba anyị dị iche iche wee na-ayọ gị biko ka ị na-agọzi anyị, na-echekwa anyị oge ncha ma na-agbazikwara anyị site na Kristi onye nwe anyị. Amen. Ugbu a bụzi oge onyinye n'oge anyị ga-eji wee weghachi envelope nke appeal anyị mere, mission appeal. Ọ
ọ nwere ka chọkwa envelope appeal ịnata ya ndị ọsha ka Chineke na-agọzi anyị na-echekwaba anyị. Amen. Offertory hymn 123. 123.
124. 124. One, two, four. Amen. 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 Ọgaranya n'ime Chineke, ọgaranya n'ime mmụọ, ọgaranya n'ime Chineke mo, ọgaranya ngadanga ndị nna, Ọgaranya n'ime Chineke. papa mo, Ọgaranya n'ime mmụọ. Ọgaranya n'ime Chineke. Ọgaranya ngadanga. ọgaranya n'ime Chineke, ọgaranya n'ime mmụọ, ọgaranya n'ime Chineke mo, ọgaranya ngadanga ndị nna, Ọgaranya n'ime Chineke. papa mo, Ọgaranya n'ime mmụọ. Ọgaranya n'ime Chineke. Ọgaranya ngadanga. mbụrụ ọgaranya n'ime Chineke, bụrụ ọgaranya n'ime mmụọ, mbụrụ ọgaranya n'ime Chineke gị, ọgaranya ngadanga ndị nna, Ọgaranya n'ime Chineke. papa. Ọgaranya n'ime mmụọ. Ndị nna ọgaranya n'ime Chineke. Ọgaranya ngadanga. Nna ọgaranya n'ime Chineke, papa mo. Ọgaranya n'ime mmụọ. Ndị nna bụ ọgaranya n'ime Chineke. Ọgaranya ngadanga. Ịbụrụ ọgaranya N'ime Chineke. obi ga-atọ ụtọ n'ime mmụọ. Ọgaranya n'ime Chineke. Ọgaranya ngadanga. Ezinna m, Ezinna m, nna dị mkpa, nna amaka. Ezinna m, Ezinna m, nna dị mkpa, Nna amaka. nna dị ugwu, nna dị ụtọ, nna dị mkpa, Nna amaka. nna Chukwu were m ka o nyere m aka ideji ụlọ. Nna amaka. Nna Chukwu wetere ka ọ bụrụ m ideji ụlọ. Nna amaka. Onye ji na nna kwuli egwu, onye ji na nna emelụ mpụ, egwu na-ezi nna na nna, eji na nna kwuli egwu,
ejina nna gwuri egwu ejina nna gwuri egwu onye nna ejina nna gwuri egwu onye nna ejina nna gwuri egwu okorobịa ejina nna gwuri egwu agbọghọbịa ejina nna gwuri egwu onye ọbụla ejina nna gwuri egwu onye ọbụla ejina ejina nna gwuri egwu nna papa ide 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 dola ide hai ndị nna papa ide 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 ji ụlọ ide kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ha kedu ihe m ga-emere Chineke odogwu n'agha ọ bụ onye ga-akọrọsị ya mmeso ọma Chineke a na-ebu yọba na ụmụnna m ka aja anyị na-achụbụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara nọ amen onye nwe anyị nara aja otito nke a na-emeda gị obi maka nje anyị mee ka ọ wụchaa anyị ka anyị dị ọhụrụ mekwa ka anyị were obi anyị niile na-achụnyere gị aja nke a na-amasị gị mgbe niile site na Kristi onye nwe anyị nọnyelu unu welite n'obi enu ka anyị edinwenu Chineke anyị ekene o kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile o nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa taa ụwa site na Kristi dị nwere anyị onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọlụ gị n'ụwa niile n'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị
nna anyị nsọ ezie sọ gị na-ede ihe dum nsọ anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edi ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha, nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị, nara m nke a rie na ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye m aka ụnụ. etu akwa ka o si mee mgbe ọ chọrọ nne anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ m nke aṅụọ na ya unu niile nke a bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụnụ na n'ihi mmadụ niile ka ụgbọalụ njọ, na-emenụ nke a na ncheta nke m. N'ezigbo nwa atụrụ ndị ọma, n'eluigwe ka o si zida. Nna, na ncheta nke ọnwụ na mmetụ n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'iru gị na-efe gị. Anyị ji ume a na-ayọ ka anyị ndị na-ata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Leo na Archbishop anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị kemgbe ụwa taa ụwa, were keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu na jike niile, sọpụrụ n'otito niile site n'ụwa tụwa niile. Haleluya! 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 Amen! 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 ụmụnna, ka anyị were ebele nụ nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna anyị nọ n'eluigwe, ka uche gị n'ụwa nri nke ụbọchị anyị gbaghara anyị mmehie anyị gaa dịka anyị sikwara ndị mehiere anyị. Zọpụta anyị na-arịọ gị ose bụrụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanarị nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Enwe anyị Jesu Kristi, ogwe ndị apọstụlụ gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo ngosi bụ ọdịrị ụnụ mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekene nke udo.
lee nwa atụrụ nke Chukwu onye na-egbochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị agbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Ka arụ na ọbara Kristi chekwaba anyị ruo na ndụ ebebe. Onye nwanyị mee imuche gị bụrụ nri m, uche Chineke ka agụrụ imuche gị chuwe m ụra, ka ime uche gị nyewe m afọ juju. Ngọzi dị elu na-agba okirikiri, n'ezie amara zuru oke na nwoke iyi na ndụ ha bụ ndị na-anabata uche Chineke. Onye nwanyị mee ka ime uche gị bụrụ nri m, uche Chineke agụrụ ime uche gị ka o juwe m ụra, ka ime uche gị nyewe m afọ juju. Yesu, Virgin Maria na ndị nsọ niile ndị mere uche na ahụ juru anya, mana ha nọzi n'ọtụtụ ugbu a nna medo, ka anyị si n'ahụhụ mezuche gị wee keta aṅụrị gị dị ebighị ebi. 233, hymn 233.
241. 241.
Ka anyị rịọ arịrịọ. Dị nwenụ, ị na-enye anyị ahụ na ọbara nwa gị dị oke ọnụ iji mee ka ndụ gị dị ọhụrụ n'ime anyị site n'obi ọma gị. Mee ka oke anyị na-eketa n'ihe omimi gị ndị a dị nsọ ugboro ugboro wetara anyị nzọpụta gị n'uju site na Kristi Onyenwe anyị. Ka anyị nọdụ anyị maka ịma ọkwa. Nke izizi bụ ike n'onwe anyị niile ka anyị si wee gbaa mbọ wee pụta nwanne nya Fraịde. Anyị so ụkọchukwu anyị na ya nọ ebe a eri oge for the past 17 to going to 18 years. Were si ya ebe ọ na-eje, ọ ga-eje ọfụma, ọ ga-anọ ọfụma. Ka anyị kọpụrụ n'onwe anyị aka, kọpụkwara ya aka. Anyị kenere ndị niile n'ụzọ abụ n'ụzọ, otu ọbụla n'ụzọ abụ n'ụzọ. Anyị si wee gbaa mbọ hụ na ihe niile mere ọ gara nke ọma. Youth and Young Adult Choir agbasa, unu nwere practice and ka anyị si were malụ ọ bụ n'izu ụka anụnwa from Wednesday ejebe ikusa. Practice unu dị nke onye abụzi the last practice unu ga-enwe. So enweghị any excuse for the youth and young adult to leave the church. Stay back, please. Stay back here for your practice. Ndị ejekwe n'ikusa, ndị nọ n'ụlọ, anyị ji n'aka na ha ga-ekpere anyị ekpere, anyị eje ya nata n'udo. Na amara Chineke ya edu anyị were jee nata, anyị ga-eje nke ọma. Nkem ọzọ agụ na ezinụlọ ya si na ya bịara inye ekene n'izu ụka gara aga, mana ka o si wee dị ya, ka obi si wee dị ya ihe ya fụrụ ebe a, na ya na-ekene Chineke nke dị iche, na ya ama na ọ bụ etu anụnwa ka Igbo Catholic Community si akwado onye ọbụla, na akwado ki ya, na obi juru ya afọ, ju na-eju ya na ezinụlọ ya, asị ya na-ekene ụlọ n'ụzọ pụrụ iche. Eukeria echesiri m ọnụ ebe a. Eukeria echesiri m ọnụ ya. O, ebe ị nọ izoro ezonu, anyị afụrọghị. Ya ihe nji akpọ ya bụ maka onye ọ tọrọ nwanne ya nwoke rapụrụ ụwa nke anụnwa. Anyị maalụ ka anyị si eme ka anyị beruori ihe n'ụzọ abụ n'ụzọ. Anyị si emetụtara onye otu anyị mmadụ nwụnarịrị. Anyị eberuori ihe. Nne ndo, daalụ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a, ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a. Na-ekwenye ya anya ka anyị kene nwa ikolobịa n'azụ. O tata bụ ụmụ ikolobịa. Nna akwụla ọtọ ka ha fụ ya. Anyị na-ekene unu. Anytime you are around, please come back and worship with us. Ọ bụrụkwa na ị bịago to stay, you want you to be back all the time, all the Sundays. Daalụ, ọ na-abịa. Kịta ana m akpọnite, ma tupu ha na-abịa, ọ bụrụ na ọtụtụ n'ime anyị na-enwetebe Angelus, the magazine nke the diocese. Ọ bụrụ na anyị segata this page,
unu n'anya na ya nke a bụ nke mụnwa ịsagata ya ihe afụ the cardinal and the deacon anyị na ebe ha na-enye ngozi to ụmụ nwanyị. So na this magazine ya bụ the inside the cover page dị na ya, and ihe edekwere ebe anwa the bottom bụ ọ bụrụ na ịchọọ ịfụ more pictures ụbọchị a cardinal abịalụ ịchọọ ịfụ ya, ana m agụ ihe edere ebe a. Cardinal Peter Ebere Okpaleke of Ekulobia, Nigeria, blesses women at the offertory during special May 31 Mass at St. Eugene Church in South Los Angeles. The Cardinal visited LA as a part of a tour visiting Nigerian Catholics living in the United States. To see more pictures, that's why I'm reading this. To see more pictures and read the interview of the Cardinal by the Archdiocese with the Cardinal, visit angelusnews.com. That's why I'm reading. So you can see more and see this on angelusnews.com. Kita ana m akpọlitezi onye isi ndị nne God is good all the time. Ndị nna papa. Ndị nna papa. Ide ji ụlọ, ide. Ndị nna papa. Daluno. On behalf of our parishioners, St. Eugene Parish, we wish all our fathers a very, very happy Father's Day. Chineke ga na-echekwara anyị unu. Otu ahụ o si nye unu the role of the head of the household. Otu ahụ ka ọ ga-esi na-enye unu ihe unu ga-eji na-akwado that role. Ọ ga-adịrị unu mma. Unu ga-ebi ka rie ihe unu zụrụ. Ụmụ unu agaghị eleli unu anya. Ha ga-asọpụrụ unu ruo na mgbe Chineke si ozuola ka join ya ebe ọ nọ. So, and my fellow mothers, and my remind you, Biko, today, say something special, do something special for the father of your children. Go see ya, utisi may appreciate. Our children, our youth, our young adults, I hope you have already done something, or will do something, or will say something to your father today to let him know how much you appreciate him. Because they need those words. I know maybe we show by behavior or otherwise, but just saying it, doing something to appreciate them today will energize them, help them, because they want the best for each and every one of you. So do that. And believe you me, it doesn't have to be money. It doesn't have to be a gift. Just do something. Say something to your father today. So ndinna, jisi nike na eme ihe unu na eme anyị na ahụ ya. Jisi nike na anọrọ anyị as the head of the household. And God, who bestowed that role onto you, will equip you efficiently with all resources that you need to continue to play that role in Jesus' name. Amen. Dalun.
biko ka anyị kụpụrụ na ya aka ndị nwunye anyị na onye isi ha. Kịtazi onye isi ndị nna Ben Amade. Otedrin Jesu. Asị m ka m kene onye isi ndị nne ọ ma na onwebeghị ihe anyị kere. Ọkwa eziokwu ndị nne onwe n'ihe anyị kere mba. So obiọma ka anyị ji celebrate ụbọchị tata bụ Father's Day. Na-asị ndị nna ibe m Happy Father's Day. Ndị nna papa. Ndị nna papa. Ndị nna papa. Ndị nna unu enyere nsogbu dịka onye isi ndị na-eche wee kwuo adị m sure Farina na-eche n'ụlọ. Daalụ. Yes. Onye ọbụla mara sị Eugene, the last 4 weeks we've been in a very, very good celebratory mood. Okwaya? Every week we are celebrating. So I can celebrate together agadiru. Chukwu ga na-agọzi anyị oge ọbụla. Ihe ọbụla anyị na-eme, Chukwu ga na-ene anyị anya, na-asị jisiri ike, na-agba anyị ume. Mana ka o si na-adị today, ndị nna nwere omenala a na-eme every Father's Day. And today I'm on preacher. So, recognition. So, because ndu kochukwu anyị ma na ọrụ ha na-alụ is a lot of work. Their sacrifices, their commitment, their compassion, their religious duties that they conduct amongst us is something that only God can pay them back. So, at any time, I think there's a reason why the church chose that name, Father, for priest. So, Father ha wundinna in a way. So, mo na asịkwara oge ọbụla anyị na-asị ndị nna papa ka anyị sị gịnị ndị ụkọchukwu papa. Ndị ụkọchukwu papa. Ide Juka, ide ndị ụkọchukwu papa. Ide Juka, ide. So I'm a bugodu ụzọ kpọlite our deacon bụ OCU fund na-asị ya ndị nna na St. Eugene Igbo Catholic Community na-asị gị Happy Father's Day. So na olitekwe ụkọchukwu na-akara anyị ụka ya bụ Father Marcellinus Mbata. Father Marcellinus Mbata. Biko ihe ọbụla iwe dị awere. So today, onye isi ụka anyị bụ Father Jude Mobi. I'm that last Friday and I celebrated his 17 and close to 18 years here at our parish. And it was memorable, and we go and connect everybody who came, everybody who made sacrifice, everybody who served. Today, June 21st, and I am emotional about it. I don't want people to see my tears, but
in all honesty, this might be Father Jude's last official mass as our priest here at St. Eugene. And I think we all need to recognize that. So, biko kai kwali ni aka. Standing ovation, please. Standing ovation. He deserves it. Yes. Because any other time Father be here, he might be just visiting us. So today, let's put it in our calendar. So Father, so I decided our official letterhead, and it reads, "Thank you for your faithful shepherding, prayerful guidance, and generous service to our parish. Your homilies, compassion, and steady presence have deepened our faith and strengthened our community. As you prepare for your new assignments at the end of this month, please know our gratitude, prayer, and best wishes go with you. May God bless you and your ministry with joy, wisdom, and abundant grace. We will miss you, and we will dearly miss you. And we hope that you always remember us in your prayers. Please accept this token from Ndinna as we wish you a very happy Father's Day. Thank you from Ndinna. Daluno. Daalụ biko ka anyị kụpụkwa na onye isi ndị nna ka anyị kụpụle ya aka. Anyị niile zi wee na-ekene ndị niile na-enyere anyị aka n'ụlọ ụka anụnwa. Ma n'ụka nke tata anyị na-ekenekwa dịka esi were onwere mgbe ọ na-ekenere ya si n'ozugo. Anyị na-ekene dike n'ụfọdụ. Anyị na-ekene ya. Na-ekene ụkọchukwu mbata. Were na-ekenezi onye isi na-achị anyị ebe a eri oge arọ 17 were na-aga ịsatọ bụ Jude Umeobi ka anyị kụpụkwara na ya aka. So dịka esi were mee ka anyị malụ ọnwa anụnwa July 1 is usually their cut-off date. Ọ na-eje ikusa. So this, as it was said, last Mass, I Oyaka officially here as the pastor of this parish for us. Onata before next Sunday, you will see him again, but this is the official Mass he's doing for us. Aine Kediye, Dalono. Ndị be anyị biko ana m ebunye anyị niile ugbo ekene dịka anyị si ekwu na be anyị ihe dịka ụnụ dịkwa ya ọ ka anyị si asụ ya so ụnụ anwaka ma send off na ihe dị iche iche unu ji wee kwado anyị na-ayọkwa fada ndị ga-abịa nnọchi anya anyị kwunu sikwa etu ahụ wee nye nkwado ama na unu ga-eme ya ọ ka anyị si eme so ma nkwado nke nye dikin so dịka esi wee kwugo anyị ga-eje ikusa site na enyemaka nke Chineke anyị ga-eje n'udo nata n'udo wezie buruzie akpa anyị wee jebezie ebe ụka kere anyị ọlụ ọzọ wee bụ ka esi eme ya bara anyị wee bụrụ ka Chineke na-edu anyị ncha na-agọzi anyị ncha na-agbaziri anyị ncha oge niile n'ikpeazụ mgbe anyị ga-ebisi ogologo ndụ n'ụwa nke a ka anyị ncha zukọ na-aṅụrị ebe n'eluigwe
Amen. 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 Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Nabano misa gwụsịgo. Hymn 288.